abịa nchọla ịnụ maka anụbara o. Papi ya si na ọ ga-emelụ m midnight. Mami ya si na m chọrọ igwe. Ọfụwa okolobịa sị m na ya na-agba bọyị ghọtago. So na onwe this particular family na-abịa ego ha afịa wholesale. Fagosie feje na-ele as return. Na o nwere obele nwa agbọghọbịa fa na-edu wele abịa. Na this girl do 15 years old then. And the normal mma nwanyị. Na ya nwa ya ka bụ nwa bọyị n'ịghọtago. So nya fia anya na-akpụ ya nwunye. Mgbe ụfọdụ ọ nọlụ na moto. Fa bịa gosi afịa anya bulu afịa jee dọnyele fa na moto. Ya na-akpụ ya nwunye. Everybody na-amụ amụ. Ịghọtago. O ji maka ọ na-eso ha abịa na shop. Ya na-akpụ ya nwunye. Onye ọbụla na-amụ amụ. Ịmagolo ka ndị be anyị si eme. Nwa nke a maka nwa nke nwunye m. O nwee ike mgbe ụfọdụ ha bulu moto bụ igo ife. Ndị mmadụ asị abịa. Oke, bịakwa na nwunye gị abịago. Ọpụta ya na-akpụ ya nwunye. Ọkwa na ihe a na-eme ya wee gbasịa abọ ya setụlụ ya. Ya wee si ebe afọ wee pụọ jee ebe ọzọ wee bịa mepe afịa zụba afịa. Ya anọgide fon ya ring ya ọbụlụ dọka. O wee si asọ odo chefu die ya si ya mba kwa ịmagolo fa amụba amụ. Ọ si ya biko onye echefukwana ya na anọkwa na-echi ya si die. Ịmagolo fa na-abọ bido kalịpasịa. Kafa na-akala ịmago onye bido love about this girl. Fụbịa n'anya. Ọ na-agakwa ịmago onu. Na ọ nwere ọkwa ife nya kpọli ya mana ka a na-agazi love na-egro. Anọgide ọsị a ka agwakwa ya na aka bụkwa nwaanyị na-amarọ nwoke na ihe anụnwa bụ ibongie. Ịmago onu n'iwe obunọgọdị ya na adobeli enye. Na mgbe ọbụla ọ nụbalị aka ọ ga-esulu. Ya kwakwalụsị ya na ọ bụrụ na otu a ka o si wedo na nsogbu adọrọ na ya dokwu ready. Ịghọta na ọ sị m ọkwana ya. A na-ekwu emegide ya enwe nsogbu n'afịa. Nwee nne ezigbo nsogbu dat na ya lechekọrọ shop ya ịmago onu na o nwerezi ife dọnụ. A na-ekwu papi anwụkwuo aw. Ya wee jekwawa papi akwasị na aka esirie ike even ka a na-akọrọ anyị ha na aka esirie ike otu afọ. Mana ha na the girl ka na-akpakwa ahụ. Sị m nna ọkwana ya. Ya wee bidokwe ọlụ ịghọtago ebe ọzọ struggle bakwa na-asị ma. So eme the girl a na-akpụ ya. Ya wee kpọọ ya wee sị ya biko na ọlụ onụnwanya na-alọ kịta. Na ya chọrọ ka ọ na-akpụ ya steady na ọ ga-emebili ife. Ya akpọ na ya n'ọnya nwa bụ ife ga na-akpụ ya. Oge ọbụla ya nwere efe. The girl kwakwalo so ọkwana ya. Ya na-akpọkwa ya fa na-akali until one day. Phone ring anya epik ọ bụrụ mami ya. Mami ya si ya eke ka o si wee hapụzi nwaanyị ọ chọrọ ịnọ. Ọ na ọ chọrọ ịzụ this girl n'akwụkwọ. Ọ na ọ chọrọ ọ mara na ọ ga na-eweta ego ka o chere mgbe fazosi alụ ka ọ bịa nụba. That as nwoke kwesịrị ịnụ nwaanyị na o kwesịrị na-expend n'isi the girl ma ọ bụrụ na ọ dị serious. Ịghọta na ọ bụrụ na ọ chọrọ inye aka ya hapụrụ ya nwa ya. Ihe a ka ọ gwara ya. Ọ sị m ihe nke chakwa anya bụ ịmago olu nye echekwe nọ njakịrị egwuregwu ịmagolo fa amụsị amụ. After few days, phone ya ring ya, ọ bụrụ nwanne ya nwaanyị na-akpọ. Ya sị ya kedu ihe ọ sị ya na phone nwunye screen ejikwa wee kụwa anya weta ego ka e wee dozie na ya na ebe a na-edozie. Ya sị ya ka ekwe ebe akụkọ nke si. Ya wee sị ya ma the girl ọ na-ebe afọ si enya sị ya nye phone wee nye phone ya wee chebe ya sị ka ezi isi ọkpụkpa na-akpọzi etu a. Na ọmaka kpọrọ ya few days ago kọọ ihe ọkọ kịta anọnwa your sister kpọbịa wanyị na ngwa gị na ọmụ ga na-akpọ gị mmadụ akpọ na m ka ezi ụdị ihe bụ ha. O si egwu onye ama akwa na ya dụ sọrị ndị na ya gwakwa afa ka ifefa na-akpọzili ya ịmagolu bido gọbasị na ya gwa ha na ya mara ifefa na-akpọli ya na ya gwa ha na ya dụ sọrị ịmagolu nnọọ apologize ba. Ya gbakwa nkịtị na a na-enyekwa dokal obele ego asa etu o si gwa anyị na aka ka esisiri ya ike ịmago once na ya achọọla ya ife mana ọ bụrụ ife ya na-agwa ndị parents ya. Ọ sị bụ dakwana ya ka aka kwụsịela nka that day n'ụtụtụ ya phone ya ring kwa again ọ bụrụ mami ya ha. Ọ sị ya na ya agwa gị enye hapụrụ ya nwa ya nwaanyị na ọ bụrụ fazụsịa ọ bịa nụba. Ebe ọ chọrọ iweta ego, ebe ọ chọrọ ime ihe a, ịghọtago. Ka na-ekwu
Osi papi anali ya phone si a hello no nya nwa na-ekwu. Ya si a kedu ihe ọ bụ. Osi a n'ife a ji wee dali ya phone bụ na ya chọzi ka afụkwa ya na nwunye again. Na afụkwa ya na nwunye again na ya ga-emeli midnight prayer. Ya hapụrụ ya nwa ya aka. Ya notice na fa na akwụ again ife a ga-eme ya ma ndosi mma. Osi m nne ya akọjakwasị kedu ụdị ihe bụ ihe a. Ya gwakwa dịka edakwa na yọbakwa si na ya gwarafa na ya mara ifefa na akpọli ya. Osi bụ nne ihe nke chakwa anya ba dịka ala na-ayọkwa ya yọsi anya ya kwakwala o fa na-agakwa. Olu one day ya akpọ dịka osi na ya nọ n'ụlọ ọgwụ ya sị kedu ife ọ na-eme osi na-arụ adọrọ mama ya ịghọtago na mgbe ya na-agwa anyị ha na ya chọrọzi na-ekwulu fa o maka mkpali niile ya na-agwa anyị maka ya. Ya wee sị oke nya kene nye ihe a ka a gwara ya gwasị anya cut off phone fa na-agakwa pịa mesịrị 1 week mami anata n'ụlọ ọgwụ mami a wee kpọọ ya wee sị ya na ọ chọrọ ka ya nwụọ na ọ chọrọ ya ọnwụ na ọ nọ na-arụ adụrụ ya na ya nọ n'ụlọ ọgwụ si ọ bịara fịa si ọ bịara netie na ọ gbara ajọ na-akọ si m na ife a na-agwa ya ife a ya hapụkwala ya nwa ya ya mee nna ya fụkwata ya na nwa ya na onye olili ka ọ bụ azụsịala ya ka ọ bịa nọba bido na-aba na-akwụ ya na ya chọrọ igbu ya. Ya na-asị ka ezi ebe ogbugbu si wee batazi n'ihe nke a na enwere ike ịghọta. Osi m nne ihe nke chakwa anya ba ya wee si okenye anụghị ife ikwu. Osi m ihe na-ewute bụ na ya love those girl and na the girl love ya too. The girl akpọkwa ya dana na yọbịa si ya biko na o nwere mgbe ya ji wee gwa parents ya na parents ya just na-eme ihe a na mami ya na-alakwa ile ya na-anata nyanwa ego ịghọtago. Osi mana the girl ha na n'okwu ego no osi n'obi pụta ya enye na the girl na alaikile na ọ ga-abịa wife material ịghọta na kama na ihe a ndị be ha na-emebi ihe na-atụ ụjọ na osigo na a ga-egbuba n'ikpeli ekpele abalị. The girl na-asị ya na fama nkwe ya ife a ga-eme ndị n'ọnya nwa ka ọ ga-anụ. Osi bụ ihe nke a wee gwa ya ike ya wee sị ka amalife ndị mmadụ lo na uche na-agwa ya na ya nọba those girl na parents ya na ụmụnne ga-akọntrol bie gwaba ife ọ ga-eme. Osi bụ na o nwere mgbe mami ya gwara ya sị ya ka agwakwa ya na ọkwa onye bụ igu ka ehu na-eso na ọ nwere ife megidekwa ka nwa ya nụpa ọma nọọ ndị ji ego ka ọ ga-anụ papa ịghọtago. Osi bụ na this woman na amaọkwa ife ya mere papa ya na mami ya na afụnụrụ ụdị family dị otu a mana this girl na-ebe na-ayụ ya si anya biko n'ọnya nwa ka ọ ga-anụ ya forget ya family. Osi m na ihe achara ya baa n'eziokwu na ya love the girl mana ya chọrọ ife ga-enye nsogbu in future. Nke a mami ya si na onye ji ego na onye mere ihe a igu ka nwa ya ga-anụ o nwezie ka ya si ghọba ada in future na nsogbu ga-adụ o. Ya wee sị ka amalife ndị mmadụ lo this girl parents ya na-eme ihe a n'eziokwu na the girl dị oke do mmụọ ọnụnụ. Ọ bụrụ gị bụ nwoke wee gwasịa gị ife niile ị ka ga-aga n'iru nu this girl ka ị ga-ahapụ ya chọọ onye ọzọ maka na in future na ndị be ha ga-control ya and na o nwere ike ịkpata gị nsogbu and na o nwere ike ma marriage afọ ịlụrụ n'isi. Nna agbụrụ m ife m ga-ekwu mana ọ bụrụ na ọmụ ka ị gwago m hapụrụ gị nwa gị number 1 number 2 nna gwakwa onye a ga-emeli gị ekpere abalị ọsọkwa ya nwa afọ bụrụ angel. O nwere ife a na-ewepụ n'anụ were eli o mana unu eji n'ife nkwu wee judge wee jụọ onye wee sị o nwere mgbe ị gwara nne na nna ya na ị ga-anụ this girl. Osi bụ nne na ewenuru olu mmanya ma ọdụlụ mmadụ jekwa nne na nna ya na ya ga-anụ ya n'ọsọsọ datin ha na-afụ na-eme na shop mgbe aka nọ na shop ịghọtago mana the girl na onwe fa na fa na-abịa ekwekọrịtago na fa ga-anụ onwe fa o akwa ịghọta maybe na the girl gwara fa o mana ya ka ejere gwafa na ya ga-anụ the girl. So nwanne m kedu ife ilo kedu ife ọdụgo ka this guy mee na ọ bụrụ na ịgwa nwa agbọghọbịa na ị ga-anụ ya o gosiri that na ịgwakwugo ndị befe na ị ga-anụ ya like na ọ bụrụ na ịgwa nwa agbọghọbịa na ị ga-anụ ya ndị befe onwe right ị na-akpọ gị na-agwa gị ife ị ga-emelụ the girl ị ka anụrọkwa ya anụ o and ị gwarọkwa ndị befe ahụ na the girl unu na-abọkwekọrịta na ị ga-anụ ya ịghọtago na ndị befe onwe right ị na-akpọ gị na-agwa gị ife ị ga-emelụ the girl like na ị ga-eme nke a na ị ga-eme nke a ka ọ na fe nwere right because n'anya nke na ya believe na ya gwa the girl na ya ga na ya bụrụ na ya agwago ndị befe nwere right ị na-akpọ ya na phone
ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.